Eme daalụnụ 200,000 Ọ nwere ihe na-eme cash. ndị ife ji eme. Ha ji bịa. O nwere ebe ha jere akwụkwọ a na-eji anything dịka less than 100,000 na-eje akwa. Ego I don't know adịgo. the type of ego unu na-enwezi ndị be ife ji eme. God bless you. Nke a bụrụ ego mgbada na ego. God bless you. Dr. Fidelis Ugwu, ndị opi Dr. Fidelis nyanwa bụ nwa Juli Eyi na Amakpu. Anyị na-anabata Elder Dominic Jim. Ọ mụrụ Amakpu. Elder Dominic Ejim from Eziago. Very well. Anyị na-ekwe ihu na o yiri nkịta oyi. So talk. Biko, anyị bịara ka anyị sị unu sorry n'ihe mere nụ. Anyị ma na onye mana anyị na-eche mbọchị ọ ga-ezu onye ọbụla, mana ugbu a anyị jiri obere ihe a wee na unu tie na Chineke onye wetara ọmalite ọchụ eme ya. Chineke ga-emekwa ka ezinụlọ a gakwa elu n'aha Jizọs. Na nnukwu ihe anyị jide na obere ihe a. Jụrụ ndị Open Nsụka ndị ọrụ anyị. God bless you. Can of Malta Guinness and the envelope of Anyị ga-anabatazi ndị Eziagụ. Ndị be karụ. Elder Dominic. Biko, ndị be Ndị Eziagụ ka anyị Ukwu na ga-anabatazi ndị Elder. ha ji 20,000 wee bịara anyị akwa. Thank you. Mr. Francis Ugbefi, you're welcome. Mr. Ejike, you're welcome. Ndị be karo karo. Ezi ụzọ. Ọnwa nwoke dị ya, ọ mụrụ Amakpu. O ji Mr. the sum of Chukwudi Ochi, the tallest man, agọ ndị abụọ. ọ ji 2,000 naira wee. Anyị na-anabata Chief Doko, Atọ eyi. Chief Leonard Okonkwo, Onye Mr. Amakpu. Oworenjo, Atọ eyi ndị be, yes. Mr. Simon, Awụfu family. anyị na-ekene gị. Mr. Simon, anyị na-ekene gị, daalụ. Anyị ekele unu. Mr. Simon Ani. Simon, ọ mụrụ Amakpu. Ọ mụrụ Amakpu, anyị oche mụrụ be m. I told you he cannot get out from me. O ji the sum of Oh yes. Anyị ka na-ekene ndị mmadụ n'ụzọ pụrụ iche. Simon. Ebe ọ bụla ị nọ, you are welcome. Be seated comfortably. Simon and Akwalite 10,000. Ezinụlọ ndị be anyị akwalite dị 10,000 wee na-akwado ihe a na-eme. Daalụ. Onowu, anyị ka na-ekele gị. Onowu Ikalaka. The coordinator, Okana Home and Abroad, anyị kenere gị. Daalụ, coordinator. Biko chalụnụ ndị Smooth Central, ndị ọga anyị from Eziagụ. Anyị abalị ụnụ ọkịta ka m fụrụ ọgụ bịanụ maka na anyị na nwaanyị ebitetego. And the Chief Dominic Ejim, Ezeagu Igbodo. Elder Dominic Ejim. Moshinne, Moshinne. Elder, ikenere gị. Gaa na-enwekwa mmanwụ nta be Ezeagu Igbodo. Nwee mmanwụ nta ihe niile shiri nne inwe ugwu ụmụaka ya. Ileta anya ịfụ na ha ji one carton of beer, ya na ụmụaka ya two crates of malt, otu akwa. Delicious, Two crates of delicious. Malt. Yes, ndị be Ejim na Ezeagu. Ndị ọwa ime ezi ekele unu. Yes, eze si na chi. Eze si na chi n'Otebo Ogene. Anyị na-anabata ndị afọ. Ndị afọ na-abịa ihe a. Yes, you can see the front man. Oyima Awubo. He looks like you. Ndị ebe kacha ego ji gbara agba na New Market. I don't know why. A na-eri ji karịa. Ee, na During the war, ndị ọgọ Ogbonna ọhụrụ bụ ihe na-abata. Ndị ebe kacha eri ji. Playboy number two. Mama. Anyị na-ekele Daalụ. Barrister Okoro Okoronkwo, the chairman Ngwegu Village, my fellow council, I greet you. Any place I go lawyer, no other person should talk there. Except The lawyer. Enwere justice n'ebe ahụ, our judge. I'm going to give you microphone. No problem. Unu anọghị ndị abọ. No more talking until you have a judge. You will be the only talking person. Ee, anyị ekele unu. Ee, ihe mebiri anyị niile, ọ na-ewute anyị, mana anyị mara ma ndị wee ma na ọ nọ n'aka anyị nke Chineke nna. Ama anyị ga-esi unu wee jiri nnụnụ ahụ nwa tie ya, ee, ma mee ihu. Oke, ma mee eyi. Ya bọgasịa, anyị ga-anabata mmadụ Echeze family na ọ bụrụ na ndị ọgọ anyị ndị abọgasịa, ndị ọgọ Ogbonna, anyị ga-anabata mmadụ Echeze family. Unu agaghị agụ onye ga-echezi unu o. Eyi, ee. Chineke ga na-echeta unu. Mmadụ ịtọ ọlụkwuo ya na-akpati mmanya, eyi, daalụ. Ọ ndị be ugwu ekwe njọ na na ngwa bidoro n'obe. Yes, akata iyi ọbụla onye na-achụ unu nọ. Ebe a bụ ebe e ji enweta dị ndị nwunye nwunye. Mmadụ Echeze family nọ n'azụ. Eze Joseph, Eze Joseph. Anyị na-anabata the chairman of Okofia Village, Mr. Chijioke Achi. You're welcome. Thank you for coming. Ọgọ ndị Ngwuru. Okoro Okonkwo, 5,000. Ndị be Ugwu Ekwenjọ, Ugwu Ekwenjọ family, ebe a na nwaanyị, ebe Okoro na nwaanyị, ha ji sum of 40,000. Ndị na-akwadozi ihe bụ Barrister Okoro Okonkwo, 5,000. Barrister Okoro Okonkwo. Barrister Okoro, 10,000. Eze Joseph family, 1,000. Rafael Aita and the family. Rafael Aita, 1,000. Tony Chibo family. Tony Chibo family, 1,000. Onye nke ndị ọrụ, chetakwanụ na enwe ndị ọzọ nọ n'azụ ka a na-eme na-eme ya ngwa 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 ngwa. 2,000. Mr. Anit, Mr. Anthony Ani, the 1,000 naira per Mr. Anthony, 1,000 naira. Ezinna, Ezinna Ndụlọlọ sịrị Omeche ji 2,000 naira akwado ihe a na-eme. Ndị na-ede akwụkwọ na-edekwa ya o. Charles. Mr. Charles Item. Charles Item. Charlie. Chibo and the family. 1,000. Chibo Ifeanyi and the family. Thank you. Ah, ndị be onye na-ebe agụ nwa bụ nọọsụ nọọsụ Agosi, nọọsụ Agosi, Mrs. Agosi, ọ nọọsụ nọ na Okara Health Center, ọ onye ụmụ agbụrụ, mana anyị anụwara, anyị anụwara, anyị anụwara. Yes, ndị abụọ chetakwanụ. So anyị na-ekele oji 2,000. Thank you. Biko, nke a na-eme a na-eme ya ngwa ngwa na ndị mmadụ kwụ n'azụ aka nkụ. Ndị mmadụ Echezena ka anyị ga-anabata kịta. Mmadụ Echezena, please. Obodo family. Ọ bụrụ na ha gasịa, Obodo family. Ọ bụrụ na ndị mmadụ 20,000. Mr. Okay. The I talk to I got to go. wee bịa kwa. Ọ na-echezikwa na Eze na Sarah Emeche, 2,000 naira o ji bịa kwa. Ani Anthony, 1,000 naira. Mmadụ Echezi na family, you're welcome. Ọ bụrụ na anabatacha ha, anyị ga-anabata ezinụlọ ndị be ugwu ugwu, Honorable Emeka Ochiene ya na Sir ya na Sir Chris bịarụ nyere ha. Ikwu na Kune. Ikwu ibe unu. Ọga ndebe ọzọ bụ na ndị ọgụnagụ anyị kpọta individuals na-eme ya ọsịsọ. Biko, onye bata na tebụl, o mee ya sharp sharp, ọ pụọ, ndị ọzọ abanye na ndị mmadụ klọb. Mgbe akịta anyị ama ọfụzụ ụzọ, anyị ga-anabata ndị FCMB Bank. Ndị dọkịta bụ ezinụlọ ndị ụfọdụ ile. Ụfọdụ ile family, ụfọdụ ile family gasịa. Ụfọdụ ile family. Ndị FCMB Bank abanye ozugbo, ndị ebe anyị na-edobe ego. Ụfọdụ ile family ebite Ụkana. Yes, 10,000 naira. Ndị ụfọdụ ile, daalụ, 10,000. Ndị ọzọ banye ozugbo. School. School boy. Sorry. Enele Okechukwu, Enele Okechukwu. School boy. 10,000 naira. 10,000. 10,000 o ji wee bịara gị ọfụsịta akwa ya na Kizito bụ enyi na ahụ inene. School boy efu nwa ya nwoke efu na amụrụzi onye FCMB Bank. Biko gabazienụ, ndị ụlọ akụ, sọnsọ ụlọ bank na-enye ndị mmadụ interest. Thank you. Every month efu na-enyere gị dividends. Other banks bụ weta weta instead a na-ebele ebelu. Gee m ntị. When Amandi was appointed CMB, almost all the youths, all the people of Okana, all the organizations in Okana, by the Bishop Amandi Ozobu, we had our account with FCMB. Is it? I All the accounts in Okana, including the When youths. Amandi left, we became skeptical. And Who can manage our account, Okana account? Because almost all the associations in there were Okana. Google it. Okana is made up of FCMB Bank. So thank you for coming. I didn't know that you people would come. I think when he resigned and left for this thing, you people wouldn't come. But as you people came, I will continue to maintain my account with FCMB. I will open another bank account. In short, all the whole Okana will become FCMB Bank. Open account with FCMB. I hand over microphone to you, sir. Are you the manager? Anyị ga-anabata bụ na ndị FCMB Bank pụọ, anyị ga-anabata ndị be ebu ebe. Biko, anyị na-ekele unu. Ihe mere mere anyị ncha, anyị nwa bụ colleagues Amandi before he left us for the Scotland and UK. Anyị ji aka wee gbakọta ihe anyị ji wee bịa ugbu a has already been transferred to the family account. We had about 1,080,000 contributed by all of us. So biko, Amandi has been a very good person to us. In fact, eso na one of the very last person ya na akpali nkata na phone. My son is a barrister. He told me that I get many scholarship ka ọ bịa obodo oyibo bịa mee masters. That was my last discussion with him before he left. So biko, o wutere anyị ka o sikwa wee rute unu. Biko, unu ga-eti ya. Ee, Chukwu ga-eweta onye ọzọ ga-adịkwa much much better like Amandi. Thank you very much. FCMB Bank. Kangu, Thank you. ndị go scholarship scheme, UK, Canada, USA through Amandi. In our WhatsApp group, all the youths now embargo Amandi. He is good in scholarship scheme. He posts. So, anyị na-ekele Ndị FCMB Bank, thank you. FCMB. Anyị ga-anabatazi I think because ndị you ebe ebe coming close. Ndị I want to ebe write ebe. Application to become a staff of FCMB. Thank Thank you very much. And God bless you. Thank you very much. FCMB staff. FCMB. Ọ bụrụ na ndị be obi ebe pụọ, anyị ga-anabata ndị be anịna ihe agụ Every other nọ n'ebe a. Sir Chinedu Ani. na-ekenekwanụ ezigbo mmadụ ntu magburu enyi. Biko, ndị na-ebe a bụ Afọ dị mkpa ezinụlọ ya. ndị Nwoke karịrị egwu karịcha karịcha, ọ bụrụ ọkarị isi. Ebe ebe family ọgọdọ, onye iwe ọgọdọ nọ ebe a. Nke Chukwu meziri ihe ndị ọgọdọ, ọ bụrụ na onye ihu ndị ọgọdọ si megide obi ebe a. And their father and my father are like one. I'm telling you, you don't, you don't know obodo oyibo na ayọ ọkụ ebe a. So, Jerry, you ga-enye gị microphone. Ee, amakwu ekene m nụ, ụkara ekene nụ, mkpụrụ ebe a bụ ndị ebinyere. Biko, a na-enye nwa m nwoke microphone ka o wee kpọwa ka anyị wee bịa. Anyị kwere, biko, na ya ekele unu. Ee, ịma aka ọ dị ka o si dị na ya kwawakwa ị na-esoro kwa ezinụlọ ndị be ebi ebe na ndị be ọzọ ugwu bịara n'ugwu nwa ya bụ ọgwụ nna anyị nwoke bụ ama ndị wee bute anyị, ya bụ ezinụlọ ndị be ebi ebe ndị ọgbakọ ebe a. Ọ bụrụ na anyị nabatacha ndị na-ebi ebe, Ka ọ dịlakwa ndị be anyị ga-abanye ozugbo. Ndị ọhụụ sokwa ya, ndị be ekwu eme. Anyị si na anyị na-asị na mkpụrụ ezumike na ndokwa. Ezinụlọ ndị be dị sum of 200,000 wee na-asị ndị be ebi ebe 200,000. Ha jiri envelope of 200,000 wee kwado ezinụlọ ndị be ọzọ ugwu Ọ bụrụ support. na ezu dị na azụ ụlọ, a ga-eji ụdọ. Yes, maka ha lụrụ ya. Ọ nwere mgbe eji 250. Thank ndị be ebi ebe. Bọchị achọkwalụ mana ebe ahụ na-enwe 300,000 jee goro ya ọgwụ. So, and about the two. Anyị ekele ụlọ. Onye iwe anyị, Thank you. onye iwe anyị, Anyị continue. Anyị na-aweta ntu, water engineering. The mother of Cosity is here. Anyị na-ekenekwa lọlọ ntu, ọ nọ ebe a. Before you people go, Ọbụla karịsịa nwaanyị. So can you Osodi Amakụ. hear the chairman of that? I don't know how to say it. The man's Cosity, the man's outcomes, the chairman of all the chairmen. Is He a also man scholarship. Yes. You remind me. Yes. That is all. Ụka na kwenye ndị be anyị, anyị bụ ndị dị anyị na-ehe agụ, ee, si ka anyị bịa bịa dị elu n'ugwu, ee, maka na ihe a mere metụtara anyị ncha niile. Ee, ọ bụ onye mmadụ ọra anyị bịa bịa support, maka sọnsọ mgbe a sị na mgbe ọ na mgbe a ga na-aṅụ, anyị nche soro ṅụọ, mgbe a gbabakwara anyị ncha niile soro gbaba. Biko dibe m maka ka o si ebi ka anyị sikwa ebi, maka na ihe a metụtara anyị ncha niile. Anyị bụ family nne ha gụji ihe a asị ka anyị wee support, ee, ka e were na-egote aṅara na mmanya eji anata ndị mmadụ ọbịa. Daalụ. Biko, ọ bụrụ ọbụla ka eke jere ndị band na-ere agụ. Ha bụkwa ndị ọgbakọ. On behalf Ozogo family, anyị na-ekele maka na ama ebata bịa na nna akwa akwa akwụkwọ efugo na ego e wetara ebe a, ndị wetara ego otu a cheki ya, anọkwa m ebe a na-eche. Anyị na-ekele unu onye ọbụla. God bless you. Ah, gịnị wụ? Agịrị ebe otu. The minister. Ọhụmụ, anyị na-anabata ụlọ Ekwueme family. nsọpụrụ chi. Ebe a bụ ụlọ ọgwụ. Otu tutu tere ama. Ha bụ osisi mere ha nta. Geenụ ntị nwayọ. We cannot talk when you people are playing music. Thank you. But, my friend, you know where you came from. These are our people. Ohumo, when it comes to marriage affiliation, it is between Okan and Ohum in the whole of Oduduwa. And every Ohum man and woman in the borough must produce a very, very precious child. Nwayọ, nwayọ, nwayọ. Anyị ikwu ekisi nọ n'ebe a. Ikwu oge nọ n'ebe a. Ikwu na-ama ndị ezi and the rest of them. And because we are going to give them more than 30 minutes for them to say what they want to say. Yaga, yaga, yaga. So, Barrister, when he entered Asutech, he said, "I'm going to read." Aloha, Oba. I know about ball. This guy, they never spoken at football. He knows. But nevertheless, let me give microphone to Asacha. Okwu ya chọrọ ikwu, ịma anyị na-ekwute. Ah, biko, okori. Ndebe daalụ nọ. Ndebe anyị daalụ ọ ga-abalị nọ. Daalụ nọ. Chukwu anyị n'ọnụ bụ na mgbe ituru anyị ọnụ, anyị bụ awọ. Anyị na-ekwe hụrụ, mana anyị ama nkwekwuru hụrụ maka okwu kwụrụ anyị n'ọnụ. Anyị ji ekwe anya mmiri bịa. Anyị ji anya mmiri bịa ebe a nụnwa. Anyị abịarọ ekwu okwu too much. Mana ihe a bịara ikwu, ndị bụ ọzọ ugwu na ndị ụka na bụ na Chukwu wetara, Chukwu wee. Anyị amaghị mgbe ọ bịara. Ngọzi dịrị Anyị Chukwu. amaghị na mgbe ọ nabara. Dịka anyị na-asụ unu ndo bụ ka anyị na-asụ onwe anyị ndo. N'ihe mere unu mere anyị ee gbagakwanụ ka ndị be anyị ji ekwu gbagbanụ asịghị onwe anyị kwa. Ee, biko, ọtụtụ dị n'ụka mgbede. Mana ị ka na-ekwu okwu. Ọtụtụ okwu dị ọrụ. Biko, ee, ụmụ anụ bụ okwu ọha bụrụ oche na ọnụ bụ okwu families, ọ bụ ụmụ ekwu eme ndị be ebe agị na ndị be agị bi na njọ ha ji envelope a ọnụ bụ okwu. Ọ bụrụ na ị na-acha ndị be ekwu with two cartons of beer. Ndị Ah, class of ndị ụmụ ekwu eme ji envelope nwe asọpọtụ ụmụ ọnụ bụ okwu ha sụ ndị bụ ọzọ ugwu kasie ya ụmụ ekwu eme direct. Ah, Chief and Lord Vincent Ani, ọgọ anyị, onye akegbe, o ji envelope nwe asọpọtụ ndị ọgọ onye ụmụ ekwu eme. Oh yes, nọ na ndị ọzọ kwụ. Dr. Kelechi Ekwueme A na-eme is ọzọ. now going to be a consultant One next thing n'ebe year. a, one thing n'ebe ọzọ. Onye ụka na tinye aka egwu. Support ka a nọ ndị ọhụm dịbe ekwu eme ka kwụ na floor. Ọ bụrụ na ha pụọ ozugbo, anyị anabata ndị Vincent Ani. ndị class ndị na UN, ndị Nsụka class 94 set, ndị UNEC, ndị university apụgo, ndị nke a ga-abatakwa. Ọ bụrụ na ndị ekwu eme pụọ, ndị class abanye. Ah, biko. Ndị class pụcha, ndị be Alexander Odogwu family abanye. Ah, ndị be Alexander pụcha, ndị be Dr. Adịdobi Kelechi abanye. Ekwueme. Oh. Dr. Kelechi Ekwueme. Mr. Marius Igbochi, mama ya mụrụ bụ ụmụ Ekweme, etu unu si bụ ụmụ Ekweme. Aka ebe anyị nọkwa, mama Marius nọ there. Anyị na-ekele Marius Igbochi. Marius Igbochi dị nke anụnwa, Marius Igbochi Makosa. Sister Grace, biko, achọrọ gị na tebụl. Gị na tebụl. Marius Igbochi. Ee. Unu nwayọ, mmiri a nụrụ ezo. Ji unu nwayọ. Ee, ndị be Ashuke, Wilfred Ashuke, ikwu na-ebubu ya na ọgọ nwoke. Wilfred Ashuke Ọhụmụ and Amusiogo family. Yes. Chike nwayọ, mmiri a nụrụ ezo. Mmiri ada ezo, mana ndị ọzọ kwụ. Ụmụ Atichi. Mmiri na-achọkwa izo na anyị nọ n'udu mmiri. Iji ọka na mmiri Ndị Amusi ego. Asuke and Amusi. Ashuka na Amusiogo 15,000. Ụmụ Janet Nwekweme, ụmụ Atichi. Anyị na-ekene ndị 30,000 naira. Ụmụ ndị fada youth, anyị na-ekene ụnụ. Ikwu na ha bụkwa bụ ụmụ Ekweme. Pastor Onyema Ejike, Ji ụmụ nwayọ, biko. our chairman of Winning Youth, Mr. Ejike, Mr. Chijioke Ugwu, Honorable Eroka Okwokayo, Two of malt. the Vice Chairman of the Mr. Udo, Ụmụ Atichi. SSO to Ụmụ Janet Senator, Ekweme. anyị na-ekene gị, anyị na-ekene Engineer Austin Ugwu, anyị na-ekene Amaka, anyị na-ekene Kwakpo, anyị na-ekene Kwakpo, anyị na-ekene SSG Wenu, Mr. Ebuka and Gobe, and the SSG Ukana Youth, Mr. Odeze. Biko, ọba. Anyị na-ekene Chijioke Achi, our brother, our own. Anyị na-ekene Oze. Ọba nwoke Chukwudi Ọwụsi. Gaboni, Gaboni, anyị na-ekene gị. Mr. Chukwudi Ọwụsi, ọba You're nwoke. welcome. Chukwuda Awusi. Chukwuda Awusi. Biko. Biko, ndị nọ na line na-eme na ya na niile bụ isi ọhụrụ enwe n'igwe. N'igwe is everybody. Yes. Biko, anyị ekele unu. Thank you. Ụmụada isi egwu sịrị ha na-enye unu nke ha ji bịa. No Ha problem. echekwube ada ha nwaanyị ka ya na ha kpaa. Very good. Biko nụ, ndị ụka anyị, ụmụnne anyị, ọhụ mgbe enyi bụ unu ga na-aza. Gịnwa ị ga na-aza ọhụ mgbe enyi. Ị ga na-aza ọhụ mgbe enyi. Ekele m unu. Biko, Ee, ịbụ ọhụ mgbe enyi, ọkwa mara unu na ọhụ bụ ụka na onye nkuzi biko. Ejo, ekele m unu. Ekele ndebe Ekweme na ndị niile. Ndebe Ekweme, daalụ nụ. Ọgọ ha mere. Ụbọchị ụnụ ndị class 94 banye n'ozugbo, biko, mee ya ka ndị mee ya ka ndị ọcha sharp sharp. Present what you came with, present it and they say hi to them. Stable 94. Daalụ The brief ọha na kịta. Daalụ nụ. Onye na-asa anyị mee ya nke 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 ọ aghọtarakwa m ihe o bu n'obi. Ndị ọzọ nọ n'azụ. Oh, John, I love you, John. Ee. With my heart and with my soul, I love you, John. I love you, John. When you Super go back again, with my prayers, remember me, remember me. Oh, John, I love you, John. I love you, John. I love you, With my Amanda. heart and with my soul, I love you, Mr. John. Kobe. Love you, John. When you go back again, hey, with prayer. Remember me. We will remember him in I Jesus' am a name. Johnny boy coming from SCC. I wonder why you do me so. Johnny, Johnny boy, I am a Johnny boy come from SCC. I wonder why you do me so. Thank you. Biko, anyị bịara due to ihe mere anyị. Anyị na-anabata our brother, And ihe mere anyị bụ na one of us, the only good and only the good, part of us. ọcha n'onwe ya. Amandi happens to be the Otu nwanyị pioneer eche. treasurer. Amandi was in force Dr. in October 19. Jude. Mana o nwere ihe ụlọ amarọ. Amandi happens to be, ekwusịrị okwu niile Dr. Jude n'ụlọ ụka Ada na a na-ekwu na-ese okwu. Mana o nwere nke our ekwuru. own N'ihe ekwuru, onye na-enyere ụka n'aka n'ụzọ pụrụ iche. N'ihe ekwuru mgbe ahụ na-ekwu okwu n'ụlọ ụka, Amandi is almost the same with Reverend Father Pio, Padre Pio. Because when Amandi was almost trying to transcend to the other side, Amandi was busy reaching everybody physically. And that is to tell you that we were trained with another mindset of becoming whom you want to be while on earth before going to heaven. Amandi reached the climax of everything he wanted to be. Amandi jiri aka wee dee his own slates. Father Pablo Pio na-anọ in dual places. Ị nwere ike ịpụta, oh, this person sị gị na ya na Amandi kwu, onye nke ọzọ sị na ya na Amandi kwu. But the same person ka a na-asị na ọgwụgwọ. How are you sure na Amandi anwụgo? Anyị na-achọ igwu unu na Amandi anwụbere. Amandi is still alive. In October 94, we believe that na Amandi anwụbere. And we believe that unu ga na-ahụ more of Amandi. We believe that we still have eyes. And just like ihe anyị gwa mama, that na ihe a niile nọ ebe a bụ ụmụ ya. And anyị ncha niile kwete na Amandi nọcha in each and every one of us. Amandi, ọ bụrụ sọsọ na anyị na ya bụ classmate, but ọ bịazi bịa kụzibere anyị ihe. Apart from being a classmate. So ọ bịara gosizi anyị, anyị nwere reverend fathers in our midst. Some of them nọ n'altar. And but Amandi bịara gosibe anyị na ọ bụrụ ihe na nọọ ichi ụzọ nke Chineke with eziokwu na omume. So anyị na-asị, biko nụ, unu akwala akwa ka ndị nwere okwukwe, because we know, just like what the matter na-akwu, na ọ bụrụ na anyị ma na ọ bụrụ na ị nọ na Lazarus ga-amalite na ọ ga-ekulite, but Jesus sịrị, "Don't you know that I am the resurrection and now?" Amandi na onwe ya na anyị ncha niile ga-esokwe unu wee na-asị n'ọkwa anyị gwara unu na Amandi ka dị ndụ. This Sober 94, we have a bigger package for this family and for every other thing gbasara Oliver. But because no one can, oh, because na the family ekwere ka anyị participate here, that is why anyị ji wee nọrọ ka anyị si wee nọrọ. But the only thing bụ na you people will be seeing more of us. Thank you and God bless. Daalụ na ndị Soba 94. Thank you. Ha ji ọkụ bịa iji wee kwado ihe a na-eme n'ụbọchị. I did the sum of 100,000. But before that, eight of my students were there spelling competition, 95. I'm a principal now. Surprisingly, this has came late. Ebe anyị mere ebe Elizabeth, ya bụ ndị agbata Elizabeth. Ndị CIC nọ ebe a. So many big schools nọ Enugu State nọ ebe a. Nke ndị gba first, this St. Teresa. That was why I said. That's why I said that one of my sons, Gejakwa na St. Teresa's. It's a big school. It's a school that reckons with. This school na beat CIC. Obi Gejakwa na CIC. So, and this St. Teresa's, Amandi make remarkable man in this community. You can see someone that lived church for 20 years. Look at his funeral ceremony. They get too much in this community. I'm telling telling you. Ọ bụrụ ọgbọ m, but Amandi has done, Amandi has finished ihe niile ọ bịara ebe a. So ihe anyị na-ekwu, Amandi, Amandi transcends. He is still living. God bless you. Thank you, ndị St. Teresa. God bless you. Biko, ndị Alexander, please. No more too much talking. No too much talking. Onye kwu okwu. Yeah. Ka ndị Ndị be ndị be Ọfịa, Ọfịa, Ọfịa family na Amadi ha jiri so Ndị be Ọfịa, daalụ nọ. Ha ji ma ntị ha ji 10,000 naira, ndị be Ọfịa. They are neighbors. Na ndị be Ọsugwu na ndị be Ọfịa. Daalụ nọ. Alexander family, daalụ nọ. Anyị na-anabata ụnụ. Alexander Habogwu family. Ha ji envelope of 10,000 naira. Alexander Abogu family. 10,000, daalụ Alexander. Ka anyị nabata ndị be Anidobi. Anidobi Anidobi family. Family. Ihe ọ na-aga aga. Ndị ọzọ anọgba Anidobi family. Anidobi, ikwu nne ha, ikwu nne Papa Kizito bụba ndị be Anidobi. Ọ nwere. Papa Amandi. Yes. Papa Amandi ma ọbụ ndị be Anidobi. Ọdún pẹ̀lú òrùlé ìwé ìkọ́ni. Mana ikpeazụ ihe pụrụ ebe a na nṣe na nṣe na nṣe onwe anyị gbagba. Ọ bụ na O mere anyị pụọ, anyị anabata Dr. Jude Adani ọja n'onwe ya. Sọsọ onye ụmụ nwaanyị rice ọ na-ebu, ọ dịka ọ na-akọ rice na bịa. Ọ bụrụ na ọ hapụrụ mmadụ, ọ dịka ọsọ ya nwere ego. Onye chọba chọba na ọja mmanya niile a were ebe a taa bụ uru. Ọ nwere ihe dịka mmanya ebe a. Mmanya niile a were ebe a bụ uru. Thank you very much. Iji gosi na onye nke anyị so eme. Ndị be Mr. Okwuchukwu Ọfọ, daalụ. Injinia Akụrụ, daalụ. Richard Aka and ọfọ bịakwaziri akwa, ndị bụ ọfọ, daalụ nọ. Ọ ga-abalị ụlọ Heineken, one carton of Hero, ihe ha ji wee bịa kwa. God bless you. Daalụ nọ, ọ ga-abalị ụlọ 5,000 naira. Ebe oke nwa ekwu igwe. Daalụ nọ. Ka anyị nabatazie our brother, our own, our lovely and lovely ọja na ndị ọrụ ya Sakubo. Daalụ. Ndị Sọlụnụkọ na onye a na-alaike mkpọtụ ofe ofu na simple It's man. okay. Biko, it's like Peter Obi. He doesn't announce what he does. He doesn't say that. When I was in PG, he did a lot of things here. Say, any day he could go here, Ghana. He stop supporting you. He's a great man. But I will announce this one. I will announce. All right. So, biko, ezinụlọ ndị be St. Jude, Adani. Chris Adani, ha ji envelope wee bịa. Take envelope. I think you like it in that one. Yes, very, very likely. For security purposes. What you are saying is that Jude, I'm going to be Engineer, I'll be with you. Engineer Nidobi. Engineer Nidobi. Thank you. Go for All right. Sir Jude Adani, daalụ, ezigbo mmadụ, onye mmadụ mma. Mr. Nicodemus Eze Ọha, Catechist of St. Joseph Parish, Ụkana, ji envelope of 10,000 naira were na-akwado ndị bọọsụ ugwu. Daalụ nọ. God bless you. Anyị nabatacha kwuru kwuru, anyị ga-anabata ndị be. Ọ bụrụ na anyị nabatacha ndị be Okorie, ha nọ na tebụl kịta. Ndị be Okorie, Chibuike Okorie, Ikedi Okorie, Crayfish Okorie, Chinazu John bụ ndị be Okorie. Okuru family ji Enwere ụzọ na onye wee kekọrọ ube ndị Okorie. Ọya niile bụ 20,000 naira. Biko, ndị be Naman, Ndị Enugu Ezachi gasịa. Onye wetara ihe abụọ. Chegolunu. Collins ebi ebe siri Chinaza Naman. Ikwu na-erube ndị be ebi ebe. Yes, Collins ebi ebe si na eji ihe a support Grace. Ha na-ebi na US. And the sum of 50,000 naira. Ị na-asị Grace, adọpụtago. Anyị Anyị na-anabatakwazi Dr. Emeka Ojide. Dr. Ọ nọ Emeka, ebe a. Dr. Emeka Ojide. Ojide, yes. Is here. Doctor, the youngest doctor, an academician doctor, Dr. Emeka Ojide, and the family, when did the sum of 5,000 when support on the 5,000 naira. Doctor. Dr. Daalụ. Ozude family, Nambo, Umezan, precisely. Okay. Amuba, okay. Ozude family, Amuba, Nebe, Nebe Vasokwa. I know, I know. Ozude family gasịa, ndị be enyi. How did the sum of Ndị be enyi soro ha ozugbo. Ndị be enyi soro ha. Ozude family, n'Africa, Nangwo, how did the sum of 10,000? Well, thank you. And then I'm looking at what there's on there. Ndị be enyi enyi. Ọ bụrụ na ndị be enyi, ndị be Ozugbo, ndị be Na ndị diploma, be enyi Ezabudi Ọka. ụlọ diploma abanye ozugbo. We're going to, this man get admission at the UNN 70s, where you forever. And he worked to the August Jelu, bụrụ elder. Jelu now, I'll go and announce him. Ajasuke, Tony, is the head of any family. He came with an envelope. Have you recorded what your brother has called you? Nonsense. Ọ bụrụ na ndị be enyi gasịa, Ndị be enyi, ndị be diploma abanye ozugbo. Ndị be diploma gasịa, Chief Festus Agada abanye ozugbo. Anyị anabatazi ndị ọkpatụ n'ụzọ pụrụ iche. Ndị ọkpatụ, anyị na-ekene unu. Arụ nkuzi na Antonio Obuga, 500. Obuga, Antonio Obuga, 500. Ndị be enyi, thank you, thank you, thank you, please, thank you. Daalụ na ndị be enyi, daalụ nọ. Collins, Collins, ebe ebe, ọ bịara ya ọgba, ọ dị ebe a. Thank you, ndị be enyi, daalụ. Ndị be diploma. Ndị a bụ ndị Edwin Chirukwu from ebe a na-anụ Adaghị nwanyị, Winifred, Nne Ọzọugwu. Biko nụ. Committee of Friends, please make sure that people go and serve the needs of Rukana. They are not yet entertained. Kelu ndị a bụ ndị bịara akwụkwọ. Keep this money for MC. Kele. Ndị a bụ ndị bịara akwụkwọ, ndị ọzọ na-abịa asọ ha. Ha ji the sum of 50,000. Ndị gburu be gị. Adam, ndị mmadụ ikpetewe contact. Achụmụ amụ na were ya m. Thank you. Ndị ọzọ so na thank you. Daalụ nụ. Ndị mgburu be anyị. Daalụ nụ. Ndị mgburu amago, ndị be Chiekwu. Yes. Okay? Chiegwu na-eke Eke. Eke, ndị eke na-agwa nshi. Ebe a na-anụ Winfred. Ndị eke na-agwa nshi. Diploma dị n'eke. Ndị nwanyị. Ndị eke na-eri nshi eri, ha na-agwa nshi, ọ na-eri. Ha na-eri nshi. Ọshị ka ọshị. Ha na-eri nshi. Nshi a na-akọ akọ. Ndị eke, ndị na-abịa kịta. Hey. Mr. John Paul, daalụ, ezigbo mmadụ. Anyị abalị. Anyị na-anabata ndị ọzọ. Wepụgodu ndị a, nabata ndị a. Attorney General is here. Anyị na-atọ n'isi. Nduka Ikeyi. Even dịka Nduka Ikeyi has been making first class. First class. He had the best result of all the office. When that is back in the days. First class at Nsukka. Back in the days. It's election. Election day when I was reading law. Back in the days. And today, he is the best. Yes. Speaker is also from there. English particularly. Mmiri zoro ọra, ndị bụ crazy. Ikeyi family, alụ na Thank you. Dr. Ikeyi mgbe papa unu dị, onye gbara ọgwụ nwere ise. Mmadụ. Yes. Chief George Ọgwụ, daalụ. Chidere Chukwu Iso. Face Agada, daalụ, Chief. Chidere Chukwu. Chiwetalu Echukwu, daalụ. Yes, so thank you. Mmadụ Anyị nabata ndị daalụ. Ikeyi family. Ka anyị nabatazie our in-law, ebe Amadi Oliver ji anụta nwaanyị na Ọkpatụ. Ndị a bụ ndị ọgọ anyị. Ha ji ode wee bịa. Unu ga-anụ ihe Chukwuma kwuru n'ụlọ ụka maka ndị bụ Ikeyi. Ọ sị na onye chọrọ nwaanyị, ya ji ebe ndị bụ Ikeyi. Echetakwa nwaanyị n'ụka na ịhụ ha jere ebe ndị bụ Ikeyi. Very simple. Ọchọtaghị na ọma niile o. Ihe nsogbu bụ ebe ndị bụ Ikeyi. Maka ịga na jee ebe ọzọ si na ihe o kwuru. Sọnsọ ebe ndị bụ Ikeyi. Ịchọkwa nwaanyị n'ụka na ịhụ ha ebe ndị bụ Ikeyi. Nọrọ ụdị mmanụ nwa si na nwa saa. Ee, ka ị mara ihe iji anụta. Mana gba fan ma elo ya. Amadi. Thank you. Thank you so much. And God bless you. Okobo. Oluka ga-agụ egwu. Ode. Ọ dị ihe haba ihe haba ka anyị na-egwu a. Oluka ga-agụ egwu. Anyị na-egwu a, ka anyị na-egwu a na asụsụ anyị na ebe a. Enweghị ndị chụ nkwa wee Oluka bịa. ga-agụ egwu. Allow them, Thank please. you, thank you, thank you. Ka anyị mee presentation, biko. Ọ bụrụ na anyị nabatacha ndị Ọkpatụ, CMO and CPO will join. O nwere Chukwu na-enye every family, every community. Anụkwa na this community, Chukwu nyere anyị onyinye through Fanani. Ịbịakwa na Ọkpatụ, Chukwu nyere ndị bụ Ikeyi onyinye intelligence. It is God give it to them. And that was why Amadi left for Ghana to come to Ikeyi family. Ka o zote mkpụrụ ahụ dị be ndị Ikeyi, ndị na-ama ewụgbọ. This man taught me when I was reading law. I'm a lawyer. He taught me. Taught, trust. He knows. He doesn't tolerate nonsense. He's the one order. If you pass, you pass. And he became the Attorney General during the time of Sullivan Chime. It is not easy for you to become an outstanding figure during the time Sullivan. Once you are made a commissioner, you have something to give. This guy is too much. But Amam Mabata so much. His intelligence grows. Biko, Obinna, Obioma, I'm Obi. Well, I know you are still going to be where you're supposed to be. So I na-ekene ndị BK niile because your sister came to Ozugu family, and Ozugu family na-enwere somebody ọkwadoro ebe ije gị ebe ahụ. That woman is a builder. She is a connector. Among m any other words I can use to qualify her presence when the boss. That's why they are praising the woman. Ihe dị otu a ga-adịbakwanụ ndị be ọzọ ukwu. Next generation ya, ihe anyị na-ekwuzi na ama ndị ga-ebi longer life, mekwanịtakwazi nwaanyị be ndị dị nke. We are not going to waste your time. I'm going to hand over the microphone before Kokuputa. Oh, actually. Martin, Martin. One after the one after the other. Yes. One ga na-hand there, one after the other. A na-enweta ya na biko mbụ Amaokwe TV is here. Ihe niile anyị na-eme ebe a, ọ na-apụta direct. Because we are still talking, that's why you didn't. Intelligence Give me mic, give me mic. Talk, talk. Biko, anyị bụ ndị okwu n'iru na ebe a bụ ndị bụ Ikeyi si n'Ọkpatụ ite anyị n'Ojebe Ogere. Ee, ụbọchị tata, eziokwu, gbara anyị nnukwute ụbọchị iwe, mana anyị ji ọgwụ wee nọrọ ebe a. Ọ bụrụ na anyị chọrọ ịkọ ihe anyị ji wee were kọwa, anyị ga-ebi nke because n'ibugo everything chansa chanfa inyere anyị episode. In fact, you are a historian. You are not only a lawyer but a historian. So anyị na-ekele gị for the way ji wee nabata anyị na ndị be ọzọ ugwu. Ee, before na ya abịa, anyị nọkwa be ndị be ọzọ ugwu, Ọkpatụ nọkwa be ndị be ọzọ ugwu, ịghọtago? Ee, ọ ihe anyị ncha ka o mere. O nweghị ihe anyị ga-eji wee bịa kwa tata. Anyị ga-asị na anyị emekeche, but na anyị chọrọ just ime ka unu matakwa na ndị bụ ike ka akwụkwa. So anyị na-ekele Chukwu maka ụbọchị nke tata nwee ndụ ama ndị Ndụ nwaanyị nwaanyị bụ onye batara bụ uru, nabata ya, nabata ya uru. Ee, Amadi nwụrụ anwụ n'eziokwu, but ọ dị ndụ. His life lives in us, so we continue to live in Ozugbo family. Ee, biko, anyị ji mmanya. Ee, ama m ihe unu na-akpọcha ha ncha niile, because o tego aka m nwedobere mmanya, but ama m na ọtụtụ dị ebe a. We have about five crates. Ee, anyị jikwa ji bịa, jiri akwa werukwe na-asị unu na nke a bụ eju anụ. Ọkwa nụ na-agbadapụ ebe ahụ, ịgbadapụ nkwe echu dị ọcha ama ịgbado n'osisi, ịmana nke ndị ike pụtara. Ọgbakwa ọzọ apụtara, ịmana nke ndị ọzọ na-adịghị na nke ndị ike ikwu. So otu a ka o si wee were bịa. Anyị na-asị na ọ ga-adịrị anyị ma n'aha Jizọs. Daalụ nọ. Ndị ọgọ na-ejenu na-ejenu, anyị na-ekelekwa unu. Ihe mere Amadi mere ka anyị na-ejenu biko, na-ejenu. Anyị na-ekele Chineke. Biko, unu bịakwa ebe ihe niile unu wetara mmaji mmaji. Biko, ka Chineke tie anyị nche aka n'obi. Amen. Na-ejenu. Thank you, ndị bụ ike. Daalụ nọ. Daalụ nọ. Anyị na-ekele ezinụlọ ndị bụ Ikeyi na Ọkpatụ na Ikeye village na Ọkpatụ. Ndị Ọgbatụ, daalụ nọ. God bless you. Daalụ. Anyị na-anabata Ọkpatụ ugwu ekele, obodo mgbe okporo ya. Anyị na-ekele unu. Ọkpatụ ugwu ekele, obodo mgbe okporo ya. Paul Awudinja and the family, 3,000. Paul Awudinja and the family, 3,000 naira. Ọsịsọ ọsịsọ, maka na visa ma ndị nọ n'expect, ha nwere ego. Chris, Chris. Eh? Engineer. Kingsley Anyanwụ from Imo State, ọ na-anụ nwa guy one. Ego na. Okay. Chris Anyanwụ. Chris Anyanwụ. Àbúrò ịma ịma nwanne m. Ọ bụrụ na ha pụọ, anyị na-afụ Mr. Andiọgụ. Andiọgụ, daalụ. Biko, ha dị kìnnà ka m na-arụ ọrụ. Mmadụ, nwa captain mmadụ, anyị na-ekele gị. Osisi, osisi, anyị na-ekele gị. BG. Ejek International. When you became PG, Daalụ. when I became PG, I police, so I'm not. Nwaanyị Eziagụ. When Kizzy became PG, I'm not. Nwaanyị Eziagụ, tụọ n'ọchị, ọ dịrị afọ. I was PG. Ndị Adeke Ishire. Yes, ndị Asaja ebe a. Iji na mmebechi ugwu ọzọ na-ezinụlọ ya. Kedu nwaanyị ozugbo ya ejere? Nwunye ya bụ afọ nwaanyị, afọ character. Very quiet and calm, but diligent and humble. She's not a talking type. Always like the husband and the wife. Ada ya nwaanyị ọ na-anụ n'ihi ala. Nwa gbọrọ ndị be Ogwu ọzọ, daalụ. Ndị be Naijiria Ọhụ na niile. Ezinụlọ ndị be Naijiria na-anụ na-anụ ada ya nwaanyị. Iwe ihe gbara anyị gara aga ebe ahụ n'ọsọ. Ịma ha na-ele ha na-ele ha na-ele hotel. We're not surprised. Onye zụrụ ụnụ. You're welcome. Onye Ọtụkwuru. Ada Nwamba, nwanyị ọma, nkene, onye barrister, Fidelis. Igwe oke, Ugwuolu Uges. Daalụ, Uges. Mr. Dennis Ugwuolu. Eke, Mr. Eke, daalụ, Chilụta ụgbọelu, 5,000 naira. Dennis Ugwu. Mr. 5,000. Yes. Daalụnụ, daalụnụ, onye ma pụọ, ndị ọzọ abanye. Anyị ọgwụ Silas. Anyị ọgụ Silas. Ọ dị maka Kizito. Anyị ọgụ And Denver. Silas, yes. Ọ bịara maka Kizito. Ezinụlọ ndị bụ rụrụ. Daalụnụ. Ọ ga-abalị ụnụ. Chukwu gọzie ụnụ. Ọ dị be anyị ọgụ Silas. Ọ sị na ebe maka Kizito and Denver. Kizito and Nenna. Daalụ. Ee, biko, onye bụ Hey, onye nke onye nke m ịbịalụ. Nee, ntị gị. Ọ mụ na gị mụrụ aka ebe ka Amaka, Amaka Eze. Ada boy. Amaka, thank you. Mr. Ọlafụ, anyị na-ekele gị, daalụ. Yes. Ndị asejekarịrị egwu. Jeenụ nwayọọ, ndị ogene, onye agbana speed. Jeenụ nwayọọ ka a na-ewere egwu a. Nwayọọ nwayọọ, nwayọọ nwayọọ. Onye agbana speed. Mmadụ Junior. Yes. Na ihe o ji wee bịara ya akwa. Captain Mado Junior. Ọ bụ ego onye nwe ego a. Captain Mado Junior. Ex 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 Esprit de corps. Ndị soja. Ajụwaya. Jeje we dey go. Ọ bụ na abụ ndị be akụkụ nọ n'ọgbọ. Sharp sharp. Esprit de corps. O jiri sort of Retreat and no retreat. And no surrender. Wee bịaru gosipụta akwa nwanne ya nwoke. Yes, as ndị army before. Biko, led by Bobby Mado Junior. Bobby Mado Junior. Now retired Captain Mado, and he's also a soldier equally. He has retired, but not tired. Yes, when people around war will start now, they will remember his uniform. Thank you. Ezinụlọ Celestine Akụfue. Celestine Akụfue. Ije enu, ije enu. Ije enu. Ọ jiri sum of 10,000 naira. Naira. Daalụ. Ije enu. 10,000 naira. Ije ụwa. That's it. Daalụ. Celestine Akụfue, ije enu. Anyị na-anabatazi ndị be ogo ọzọ, Injinia Nebechi Ugwu. Anyị na-anabata Engineer Nebechi Ugwuọzọ and the family. Let me tell you something about Aseje. Yes, ndị be ugwu ọzọ asụrụ ka eme. Thank you. Ọ bụrụ na ndị be ugwu ọzọ pụọ, ndị ọzọ abata. Thank you. 1986 bụ the time the first village mụlụ ọkụ n'Ghana. Aseje. Ghana bụ Aseje. Through the effort and the magnanimity of Engineer Nebe Ugwuọzọ. Ihe na nọ n'isi olu ka na na classmate, he gave Ghana light, gave Aseje light. Mgbe the PG then bịa cut acha, don't cut ọkụ ndị Ikenge because it came from the right source. Who is talking when I'm talking? Who is talking when I'm talking? Nobody. We have enigma, we have personalities in this community. People we should respect. Somebody I respect so much in this community is Engineer Nebechi Ugwuọzọ. He has so many things he has done for this community. Not even as a PG, but he has done much. He came, ndị Aseje na-agụ engineering today because of him. When you check the number of people that have read engineering, na the whole of Okana, Aseje be the highest. I don't know why people are reading engineering. Young engineers, they want to make Aseje to become a Sorok. Anyị na-ekene Injinia Nebechi Ugwuọzọ. O nwere mgbe eze siri Ndị ugwu ọzọ na-apụ, When anyị eze siri ga-anabata ndị ọzọ. When Eze Sinachi was sick, Uwenu General Assembly will come. Eze Sinachi Okana youth in general will come. Also come. Others, others. Eze Sinachi, o nyere ndị ọgụ ya nwoke nka netie ka ọgọ si elete ọgụ ya. Ana m asị, let me tell you, this family will go far. You people are going to live far. Because ha letelu ọgọ ha nwoke, ndị eletekwa ọgọ nwa. And they believe in Christy. They are Catholic to the core. They are praying. They are doing everything. Ana m asị unu, biko, jidekwa nnukwu ji. God will continue to protect you people. Jesus' name. Ekele, ekele. Ekene m. On behalf of Nebechi Ugwuọzọ and Ikwunebe, that's it. Say ebe. I say kwen. Kwen. One. Zone. I ji 30,000 naira to further support carton of their 1 month budget. Assume onye mepụtara anyị ncha niile, I to just to support with ihe a na-eme. Yes, ndị abe ugwu ọzọ ka anyị nọ na tebụl kịta. Ndị ugwu ọzọ, support ọbụla sharp sharp. Eme ngwangwa niile ọdachi a na-ekwu nke mere eme ọzọ, ị na-eche na ị na-akpakọba akụ na ụba na ụwa ga-abụbeghị ọ na-eru echi ịmụ na ekwu abụọ okpoko. Anyị nwere support. Anyị nwere support. Biko, o nwere ndị so na-ebe chi wee bịa bịa. Echebakwa aka n'ọfọ. Don Nnamani, gee ntị. Anyị na-ekele. Bere Don Nnamani, ọ mụrụ Yes, Mr. 2,000 naira. Mr. Don Nnamani, 2,000. Ọ bụrụ na ndị ugwu ọzọ pụọ, anyị ga 94 Ifeanyi Okedigbo. CHS. Ifeanyi Ahụ bụ ihe kwụ n'ọgbọ nwunye si anyị na ha. Yes. Mrs. Personalities of in charge is here. UNTH is here. Airport is here. Onwe ya na-enwe unu zuru ezu. Unu kara aka. Ihe niile na-eme onye chizi obodo oyibo ofu onye. Onye chọpụ onye pension and gratuity. Ya kwụọ onye ụgwọ. Onye ejide na polisi, onye agbapụta ya. Gịnị ka a na-akụ? Ịchọba oil and gas, evu elu mmadụ free. Joseph Igbo, 1,000 naira. Ngara. Daalụ. Biko, sharp sharp, a na-ekwu okwu a. Marcel, family, Marcel, Ndị class Eke, ama ndị 2,000. Ama ndị so na class niile. Ọ nwere class ndị mụrụ. Ee, ma ndị primary ma ndị secondary. Raymond Olam family, Sariki. Raymond Olam family, Sariki, 2,000. Alụ one chess lot, one chess barrister, Oh, Chief, one chess kalaka, oke mmadụ ka ewu. Chief, that's president. Barrister. Chief, that's president. 5,000 naira, 5,000. Ndị asede, daalụ nụ. Ndị asede, unu sokwa mee. Unu tara ata, unu so n'ihe a na-eme. Well, Chief President, 1,000. Yes. Asede. Eyikelu family. Eyikelu family, 1,000. Ndị ọdẹ abụrụkwa m egwu n'ọkwa m ọdẹ taa. Tobias Ụba, Adọ. Tobias Ụba from Abo, 2,000. Tobias Ụba from Abo. Ike gwụ ọnụ, Enyere unu. Ike gwụ ọnụ ugwu ọzọ, support ya bara abụba. Ike gwụ ọnụ ugwu ọzọ. Ebe na ọnwa alụgụwo na last. Ike gwụ ọnụ ugwu ọzọ, 20,000. Ike gwụ ọnụ ugwu ọzọ, 20,000. Onyeka, Onyeka Eke, osisi, Onyeka Eke, 2,000 naira. Onyeka Eke, 2,000. Akwa akwa n'ụlọ oriri na-eche. Siwa Ekwuchan and the family. Siwa Ekwuchan and the family, 2,000. Thank you. Ndị na-ekwuchi anụ, daalụ nụ. Engineer Anyị Mbuli Igbo. kelere unu n'ụzọ pụrụ iche. Engineer Mbuli, Anyị na-agbalụ ọhaneze, daalụ. Engineer Mbuli Igbo, 4,000. Injinia Nebechi ugwu ọzọ. Onye ọ ga-adịrị mma. Adaus, Adaus Eze, Adaus. Adaeze. UN Nsụka. Ọ bụrụ na ị chetara ofu nwa Nebechi na-akwụ Nebechi family. N'azụ gburugburu bed efe na nwunye lụrụ otu nwanyị eje anyị na-adị eme makeup, mana ọ mara mma na ọchọrọ ịma o nwere ife ọ dị ka nwaanyị anyị kwuru ka anyị na-eme taa. Eze. Family. Seven. Azu, Azu go to 1,005. Azu go to 1,5. Veronica, Veronica Oji, 1,000 naira. Achieve, Achieve family, na him. Achieve family, one, two. Achieve family, na him. 4,000 naira. Oh yes. Matthias Achieve family. Achieve family. 4,000 naira. 4,000 naira. Ndị Achieve, daalụ. Ndị be diploma, daalụ. Ndị class CHS, daalụ. Ọya the bigger international. 200 naira. Ụmụ nwaanyị nọzi n'ime fa, ụmụ nwaanyị kadara akada. Awanze Ugwegwu family. Injinia Bọ̀dẹ̀bẹ̀ Chukwu. Injinia Awanze Ugwegwu family. 1,000. Onye nke Awanze Ugwegwu family. 1,000. Injinia, daalụ. Injinia, ya abalị gị. Injinia, weta gị ya. Ndị be Ilu Afọnsi family n'Eke Ọgwụikọ Amankwọ. Ndị a na-eri isi wee wee ha na-emechi isi. Ndị injinia Ha na-eme anyị obodo kọnshọ. Ee, biko, ndị be Ilu Afọnsi family n'Eke. Ndị class anyị bụ ihe na-eche kịta. Ọ ya abalị ụnụ. Ndị class 94 CHS Ụkana ọha na-abịa. Ha sị na ebe onye class anyị karịrị egwu. Onye abalị ụnụ gbakọtụrụ nwanne fada. Hey, hey, Anyị ekele Ilu Afọnsi family na Nwankwọ Eke. Anyị ekele Ilu Afọnsi family na Nwankwọ Eke. Ndị set ama ndị cooperative 94 set bịaranụ. Yes, so you can look, ị ga-afụ Abamu Ụkpaka, Yes, Solomon. ị ga-afụ Andrew, ị ga-afụ Ketiga, Nekwe Nkechi, Nekwe Solomon, Nekwe Achi. Ha? Achi, ị nọ ebe a? Achi so ha. Ọlọ́pàá. Yes. Ah, Nekwe Ezigbo nwoke. A na-enye ndị ebe a. A na-enye ndị ebe a. Shawarma na-efu oke. Very simple. Yaga, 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 go. Onye committee, biko, tie m aka ka emepe bottle. All the bottles should be gathered. Committee, take note. Committee, take note. Thank you. All the committee, take note. Thank All the you. bottles should be arranged properly. Biko, biko, Oge biko. mmadụ chọkwala ozugbo. Achọrọ m inye ndị a. Akụsinachi. Achọrọ m inye 30 minutes. Akụsinachi. Na-akwụ okwu. Akụsinachi. Odogwu Favour. Aya! Ede agwa ọ na-eme. Yes. Classmate Amandi. Ezigbo mmadụ. Amandi started here na-eme. And the set bụ 94. Afọ ebe a. So, ị na-anya 100 years. ịhụ na Chineke na-emeri Ka anyị. ndịgodo obere nke anyị ga-abụ. Every group is regrouping group because of social media. I never knew na Amandi bụ a classmate to my brother Tony. 100 I know enwere you project today. imelụ. And even though I'm going to give the microphone, please relax. Say what you want to say. Because I'm making time. Thank you. Yes. Ọ bụ na ndị class gacha anya chief anyị na-ekele. CHS 94. Chief, daalụ. Ndị ụka na-abịara ebe a, ekele m unu. On behalf of my colleagues, Yes. please, anyị na-ekele unu ncha uchu ebe nọnyere anyị. Anyị na-asịkwa Chineke bi n'igwe, onye nke ga-mara ihe niile ka o si na-aga, ka ọ tasukwe ezinụlọ mba Ozugwu obi. Amandi bụ ezigbo enyi m nwoke, bụrụ my childhood friend, mana ada nwere mgbe m na ya yibere, mana Chukwu maara ka o si wee dịrị. Anyị niile nọ ebe anọ kịta, anyị ncha niile bụ classmates. Ee, Chukwu maara nke ka mma, and I believe na ọ nọzi n'aka nri Chineke. Ana m ekele unu ncha. Chairman PDP, former, Biko. former chairman PDP. My You're colleagues, welcome. ozugbo enwere ihe Daalụ, ọkụ ya ọkwa. nọọsụ ya, udo dịrị unu. Thank you. The CHS, CHS. CHS 94. Ndị awareness is coming. Biko, ndị niile a ga-anabata, bịara n'ozugbo n'oge adịrọ. O mere anyị ncha. Ọ bụ na Maka na elebara ị join the queue. Ọ bụ na ị chọrọ ịbịa kwa, join the queue. Don't waste time. Time waits for nobody. Anyị kwadoro Igbu oge bụ njọ. na mmechi ahụ a this year. Yes. Onye ahụ ga-emeri ya anyị. Ndị na ịbụ nwoke ị na abalị. Onye na-enwere ego na-eji ije abalị. Ọ ịbụrụ ọgaranya, ịbata by 2 o'clock, nwunye gị ekpopere ụzọ. Mana ịbụrụ ogbenye, ịbata by 2 o'clock, ị ya alarụ na mbụ. Very simple. Oh yes. Jesus. Very simple. Awareness na-abịa. Ndị ga-akwadoro na individuals. CHS Chief Leo Okonkwo, daalụ. On behalf of CHS 94, Yes. anyị na-epresent ihe nọ n'ime envelope a. Unu were gasho. Lọba onye balonu CHS 94. God bless you. CH CHS 94. 94. 94. 94. I finished 88. 10 years. 10 years ka anyị ga-eru. Very, very good. One day, no one will look at this. So, anyị na-ekele ndị ka m kwuo eziokwu nwayọ nwayọ nwayọ. Daalụ ndị Nwayọ. 90 ndebe ndị CHS onye abalị ụnụ ọ ndị ga-adịka echi na echi ada agwụ agwụ. Biko, anyị na-ekele ndị CH94. Ya bụ nna m ochie. Achike bụkwa nna anyị ochie. So, I'm going to give Igbo ya ọrụ. Aka na ala moto. Na kam. Ndị ikwu na ibe anyị na-enye m mic. Anyị na-ekwu. Biko, Awakpo anayo achieve. Aga m represent ndị achieve ebe a mana on Sunday bụ ndị anyị ga-abịa ekwa, but because na achọghị ya, anyị sị ka anyị gbarute soro ibe anyị ya na-eme mbọchị ụka anyị anyị kwado anyị ga-aga ka anyị kwado ihe ndị m bịara bụ nnukwu. Ọ bụ ezigbo mwute that one question for Asị na ọ na-abịakwa ọsọ taa agbara akwụkwọ led by his brother Achike. Thank you, sir. Thank you. Achi, ndị 5,000 naira. Alphonsus Achi is our classmate. Biko ndị ọgbatụ ndị ọgọ ọba ndị nọ na wife sorry. Yes. Moses Ono family Ọgbatụ. Late Moses Ono family na Ọgbatụ. Late Moses Ono family na Just Ọgbatụ. one on the table. Bracket Ọgbatụ Moses Ono. Ono na Moses family for awareness. And Thank you. Biko, anyị na-ekele ndị bọọsụ ukwu. Ọ bụrụ na ha cheta, ha ga-ama na Moses Ono bụ ezigbote enyi ya nwoke. Ha na mpa ha bụ ezigbote ọyị. And mụnwa nọ ebe a kịta bụ abụ m onye Ọbakụ, mana abụghị m onye Ugwu Ọnụ. Ana m represent Moses Ono as his in-law. Ịghọtago? Biko, anyị si ka anyị nwere ike nụwa ebe ahụ. Thank you, ndị ọnụ daalụ nụ. Ọ ga-abalị ụnụ. Ndị ọnụ daalụ ka ihe nụzi the mic to the MC, Barrister Greg Agada. Yes. Let him introduce his members, the awareness from You should say it. It is my time. It is your time. Awareness, sorry. Never, Never, never. This is one of the biggest organizations. That's one of the biggest in Awka. This is one of the biggest organizations in Awka. This association made up of people of different classes. We are not joking. This association started in 2007, and up to today, We are waxing strong. Amandi made a remarkable remark by April. Ndị na-abịa meeting na be m n'April, first 10 people kwụrụ ụgwọ. That was the day he marked 50 years. May his soul rest in. The same day ka anyị nwetara a candidate from Ozougwu family, Grace Nweke Ozougwu, who paid 50,000 into begging awareness to she wants to become a member. I think she has become a member. The president, can you say anyway? I have a meeting. Who is talking when I'm talking? You can take confession. Father is here. This is a place, an organization with a reverend father, where a chancellor, two reverend fathers, even Father was our spiritual director. He hosted us 2008, 2009, before the demise. Therefore, we are growing from strength to strength. This organization is ageless. That's why Amanda is our member. Ọ bụrụ na a na-eme ya by age, mụ na gị ama nọ na the same age. Mụ na Jude Achọma, mụ na Alex Ọfama nọ na the same age. Because mụ achọrọ, sorry. So, my people, ka onye si eme ka ekwesị akụ. Ukana Awareness Forum has done more than what people think about us. Anyị nwere members from United States of America, South Africa, and so many of them. Chinedu Ani joined us when he was South Africa before he became a chancellor, before he became director of institution. And we are doing so well. Chinedu Ani has been hosting us. Anyị na-eri ihe o. Anyị na-ede akwụkwọ onye otu anyị. Eventually, from 2007, anyị na-achịka itibia. This is the last person we have lost. And we are not going to lose our member next function. We lost about three of our members from 2007. But Amanda Awuchitegoro ndị anyị ọnwụ ma ndị awareness ọnwụ, we cannot die in prematurely again. On behalf of Ukana Awareness Forum, the president of Ukana Awareness Forum, Boya. So, Ife Abo, Barrister Ife Abo is looking for a grandchild. Ụmụaka niile echekwa. That's why I had to wee gbuo ichi before. Na nwa ya. I want to hand over the microphone to our president. I will say more. Awareness, awareness forum, ndị be ọzọ ugwu na ndị ụka, ihe abụrụ time of joke or time of solemnity. That is, we are coming with tears, but God is there to check, to clear the tears. Biko, ndị bịara ebe a bụ, biko, ndị bịara ebe a bụ ndị awareness forum. This is our pillar. Amande is a very, very strong pillar in our association. Anyị na-abịa with tears, like I said. Mana the day of our meeting, we sit down and discuss. Anyị na-ayọ unu ndị be ọzọ ugwu, ndị awareness, enwefugo nke anyị nyere, mana anyị na-asupport ya with 100,000, na-asị unu biko, unu dị ya. Most of our members, they have said it all. This is awareness. The MC has said it all. Anyị na-grow strength to strength. People who want to suppress awareness, they are surprised that we are growing higher. So ọ bụrụ ihe anyị ga-ekwuwe ya, ụka na those about it, ka ọ ragodo anyị etu ahụ. Ọ bụrụ na ọ ga anyị na-asị ka anyị kelee unu. Daalụ, biko. Amando is all instrumental to our finance. Ihe niile o mere, we cannot enumerate it. So anyị na-asị ọ bụrụ time for biko, anyị kelere unu. Were na nke anyị ka anyị na-eji anyị chapụ. Thank you. Anyị na-ekele ndị ụka na Awareness Forum na-emejupụta nkwa anyị jiri onye otu. All the rights and privileges of that accrue to Amadi have been delivered now. So, anyị ga-agba Ezinụlọ ndị be Ọfọ family, onye mic. Ọfọ family, all of our ihe niile anyị na-eme, is a member of Awareness Forum. Together with the wife, thank you so much. Alex Ọfọ and the family, 30,000. Patrick Ego. Patrick Ego and the family. Ego, anyị chọpụrụ ọrụ 10,000. Onye Ah, yes. Daalụ na ndị awareness. Awareness, thank you. Ọ̀dọ́ ego 2,000. Kedu ihe? Kade, 2,000. Daalụ Ifeji. Ifeji, daalụ nọ. Anyị ga-anabata ndị be ndị mma. Ndị be ndị mma, you're welcome. Ah, ndị ọzọ nọkwa. Ụka na niile bịara akwa ebe a. Ọnwa dị nke fọnụ. Thank you. Ndị ọzọ nọkwa. Ọnọgbọ. Ọzọ, Anọkwa. yeah, their chairman is Chief. Anọkwa bụ the only lineage spread in all the villages in Ụka. Yes, ọzọ nakwa. Ama Ebota. Ebe is there. N'ọrụ n'aba. Ha na ebe niile, ha nọ na ngodo. Kere, go back, kere, go back. Go on, go back. Yeah. Nonsense. Where are you? Sele is woman Benze. Anyị na Fada Stan anyị. Ihe na-eme nke anyị. Ndị ọzọ na-agbajiri some of 10,000 naira. 8,000 naira. 8,000 naira. It's not 800,000. 10,000, 10,000. 8,000 naira. All right, so about 8,000 naira. 8,000 naira. Thank you. Who is the treasurer? Who is the treasurer? Treasurer kwa. Anyị na-anabata ezinụlọ. Ah, ezinụlọ Daniel Amaji. Yes. Ezinụlọ 5,000. Eso Boniface Chiwetalu, Ebe, ndị Ebe, o kwurịtara ịchọ. Ị na-ekwe na ya bụrụ na ebe anyị. DJ Soft International, Odeke na Nala. Eh, ìjọba ọhụrụ. Yes, Aya.